My pity goes to those who don't recognize their ancestors. Asingini, my pity goes to those who don't value their ancestors. Chetana mmiri doleju dolu wankita agbanu hagacha ngene emesia ekuru wangene nwa. Even the Bible say that my people are perished because of lack of wisdom. Kedu ihe kpatara na nke wa bụ nwa amụta na ngwuru ezinụlọ na-afụta ndị nna gị nara mmụọ dịka ndị mere ajọ ife? You start fighting your ancestor. Mara na this ọgụ ị na-akwado ịnụ inweghị ike iwin ye. You can't win that battles. Let me tell you the fact. Nna gị nwa bụ ọbara na-aga n'anụ agụ gị ma na-akwara gị. Ị nwere ike isi how ngwa ka ndụ oge anya dịka nwa onye Igbo. Without them, you can't be or you can't even come in the existence in that family. Onye ka nna agwa gị, anything you are doing, always recognize your ancestor. Ị nwere ọgwụ a na-agba na mmụọ nke wabụ mmadụ amarọ ka ndụ oge anya n'ụwa. You are always acknowledge the God of Abraham, Isaac, and Jacob, but you don't acknowledge the God of your ancestor, the God of your forefathers. Let me assure you, even the Bible say, follow the way of your ancestors. Why the word of God always defy you to your ancestors? It matters a lot that your ancestor is the true light. Value, you are always to emulate. Ka ndụ oge anya dịka nwa onye Igbo, ihe ọbụla ị na-eme na ndụ a ịchọ ka ọ gaziere gị ọfụma, always call upon your ancestors nọ na ngwuru unu, bi na ngwuru unu, ndị hapụrụ gị ngwuru ahụ ka ị na-gịnị ka idozie ngwuru ahụ ka ọ dị mma na ọfụma, maka ha nwa agba na mbọ n'oge nke ha nwa. Ọ bụrụ na ị ma up to 5 generations in your family, mention their names. Ọ bụrụ na nna gị ebichago ndụ wee lawa ụwa mmụọ maọbụ nne gị, always call them to come and interfere on your today daily affair. Tell them to guide you in the path of way that should be followed. And second one, ka ndụ oge anya ọ bụrụ na ị nọ n'ogbe, always do this. I have to say, ọ bụrụ na ofu izu ụka iwepụta ime gịnị ịgọ ọfọ maọbụ ikpe ekpere n'isi your ancestor nalụ mmụọ na ngwuru unu, ị nwere ike ịga ebe enyi ha, then ikpe iru ọma, gwa ha ihe unu na-agabiga na ngwuru a, gwa ha ihe unu chọrọ ka emee na ngwuru a. Nwanne ka ndụ oge anya, mgbe ọbụla ị gwara ha ebumnobi gị, ha ga-ejeme gịnị sọtụara gị ya bụ nsogbu n'ụwa mmụọ, ife enwe ike ịdị na ngwuru ezinụlọ. Ngwa ka ndụ oge anya na ị ga-afụ na ọtụtụ ezinụlọ afụ rie ma mechaa aka, ọtụtụ ezinụlọ nọ ihe afụfụ today ife abatago na ngwuru ahụ. Ka ndụ oge anya ị na-aka ụka akafu n'uche. When you are calling the spirit of the Elijah, the spirit of Abraham, Isaac, and Jacob, always include your ancestors so that kife nwee ike ịdị na ngwuru unu. Ndewo, ama na ị ga-aghọta ihe. Tụsa ozi a ka ụmụnna anyị sonye. Cheta na ndị be anyị sị na ikwu amarọ ibe ezi, mana ọ bara isi ọ bara agụba. Ụmụnna nwezuo akụ, unu ma na iro na-asị ga-ana. Igbo bụ Igbo, aka mbụ nwanne m nwoke Maazi-UC. Ndewo.